Ọmakamele nwoke, ọmakamele nwanyị. Ọmụka a na-akpọ traditional nwoke dara nwurude nke mmiri kingdom. Onye eji afa dị iche iche were mara. Gị nwa na onwe gị ọwụ na ị na-ekwu anya, ị ga-ama the particular thing iji were mara traditional nwoke. So ọwụ na onye bata ude akara share button, ịbata gị ikene onwe gị. Ikenechi onwe gị, ide akara share button, share ya the video, gwa ndị ọzọ na traditional nwoke is online. Ọmakamele gị. So aga m enye unu oche, nye unu platform. Jụọ m ajụjụ ọwụna na comment section. Sakwazi ya the questions na comment section. Ihe niile ga na-eme na comment section. Ndị mmadụ chọrọ ịma ihe wụ dibịa. Maka na ọ dị mkpa na onye ọwụna maara ibe ibido nwebe amamihe, which means wisdom. Ị ga-amarịrị onye ewu, mara onye wụ nna gị na nne gị, mara be nne gị, be nne nne gị na be nne, ị ga-ama all those things. Ị mata mmụọ ndị nna nna unu fere. Ọ dị very important. Ka wa amamife, ama ife, ịma ife. Dibịa wụ doctor. And the dibịa wụ ahụike. Ndị dibịa mara ọrụ dibịa dịkwa good. Mana onye ma ife ọ na-eme, maka onye ọwụ na-awụhụ dibịa. And ana m challenge ihe niile a na-eme today as dibịa ka ha pụta ife. Onye mara nke mara ya pụta kwuo nekwa ihe mara ya nọ. Because mgbe dịrị gbuo anyị ma ihe wụ dibịa. Mara ife those dibịa si mere. Dibịa wụ doctor. Ịbịa n'ụlọ ọgwụ dị iche, ịbịa n'ụlọ ọgwụ, gaa n'ụlọ ọgwụ ọbụla. Doctor anaghị enwe sọsọ ofu doctor. And otu ahụ ka esighị enwe ofu dibịa Igbo. Ana m watch one man ndị a na-eme kickboxing, Remy Bonjaski, and the one man ebe a na-azọ the king of the ring. Just mistake, the man were up as Remy Bonjaski. I'm on the man yellow card, my red card. And then the doctor bịara there, prove where eme ya ka onye na ka onye anya mara na a test di Remy Bonjaski anọ dia test cha iri na no dia kpọ result. No ga continue the boxing and so there o win kwuona. Ifugo na ihe ahụ ihe eji wee mara dibịa. Ọ bụrụ na isi n'enu ị na-eri ya nkwụ, isi n'enu nkwụ dapụ, ọ dibịa ka a ga-akpọ, ọ bụla ọ dibịa ka a ga-akpọ. Ihe awụ ọrụ ndị dibịa, ọwụghị ọrụ ndị eze mmụọ, nke o ji awụ ọrụ ndị eze nwanyị, nke o ji awụ ọrụ ndị aka ji ọfọ. Ihe awụ ọrụ dibịa, isi n'enu nkwụ daa, ọ dibịa ka ọ ga-etesti ya mara na egbajiri ahụ udo ọ dịkwa. Ihe awụ ọrụ dibịa, ihe eji wee mara dibịa. Inwe anya mgbu, ị naghị afụchasị ụzọ ike, ihe awụ ọrụ dibịa. And ndị dọkịta na-eme today. Ka ezi ihe ndị dibịa be anyị na-eme, ha na-egbu anụ. Ihe a igbu anụ awụghị ọrụ dibịa. Ife isi ike do. And the owner take control of the situation. 90% of Igbo youths ga-asị ga na-akpọrọ for ọrụ dibịa. Mark my word. 90% to 99% of Igbo youths ga-asị ga na-akpọrọ for ọrụ dibịa. Mmụọ kpọrọ gị ọrụ dibịa, mmụọ kpọrọ gị ọrụ dibịa. Ị na-ene ya owele mma weta anụ na-egbu.
No ọrịa niile do na Igbo today, onwezighị ndị dibịa n'aka na onwedughị ndị dibịa na-agwọ ya. Going back to our root, ọwụghị ịgalụ dibịa. Onye ọwụ na-agaghị awụ dibịa. Enwere ndị ga na-alụ ụlọ, nwee ndị ga na-alụ ụzọ, maka adị ama ụmụ Ọnịcha gwara Obosi. Ọ pụtaghị na ndị Ọnịcha enweghị dibịa, ma na ha enweghị, ma ndị Obosi enweghị ndị dibịa. Mana adị ama Ọnịcha gwara Obosi. Ọnịcha na-alụ ụlọ, Obosi na-alụ ụzọ. So ekele ọlụ eke. Ọlụ dibịa ndị Ọnịcha wee lụ ụlọ. Ụlọ dibịa Ọnịcha na-alụ ụlọ, ife eji mara Ọnịcha wee lụ ụlọ. Ife eji mara Obosi wee lụ ụzọ. Ife awa dị ama Ọnịcha gwara Obosi. Go and find out. Ụlọ niile nọ n'Obosi wụ ụlọ Ọnịcha lụrụ. Ụzọ niile nọ n'Ọnịcha wụ ụzọ Obosi lụrụ. Go and make a thorough investigation. Ọkwa mgbada n'isu ọfịa wụ dibịa, ọ na-agbakwa ọgbụgbụ. Ịgbaji ọgbụgbụ of all kind gaa n'isu ọfịa, ọwụ na-agwọtaghị gị. Ijide mgbe ama egbe n'isi. Ọwụ na egbajiri ọgbụgbụ, eji m nke a na-anya isi. Maka dibịa mara ife ọ na-eme aga na ọwụghị ya nwa ọ gaghị apụta na social media na-agbasara onwe ya ozi. Ọkwa mgbada n'isu ọfịa ọla afụ. Ọ na-agbakwa ọgbụgbụ. Egbaji ọgbụgbụ ọsọgoro moto ka ọgụ kụjisi ego ọgbụgbụ niile ahụ. Si evujekwere gị India. Mma na-ekwu ya, suvuje gị isu ọfịa, a ga-agwọta gị. Ọ ife onye na-eme ka ekweji akpọ ya. Ọ dịsị ụmụ yahoo ụmụazị ọgbara ọfụ onye bịa ọsọ ga na-eme dibịa. Ovulu ọpka ite pịta ọsị ya ibe ahụ. Isi nonsense. Unu ete n'onwe unu ule n'ihu. Enwere ezigbote ndị dibịa. And ezigbo ndị dibịa na ha apụta na social media. Because ha dị busy na-etrete patients. Enwere ihe dị iche dibịa and the spirituality, Igbo spirituality and the dibịa. Ebe na-agba onwe gị dibịa, mana onweghị mgbọrọgwụ ịma. Ana m aṅụ mgbọrọgwụ na mgbọrọgwụ 4 ka ọ tara ka m mixiri na-aṅụ ya here. Na ihe o nyere m, mụnwa ji aka m etrete onwe m, anaghị m eje ụlọ ọgwụ so ndị dọkịta oyiwe trete ya m. Because amụkwụ m mgbọrọgwụ, I study about it. Ana m enenekwu weda, mana mgbe weda chejiri, mana na ọ na-echeji n'ahụ mmadụ, na changing of weda. Anyị nwere 4 weda here. Weda na one ka unu nwere n'ala Igbo. Ọ dịkwu 4, mana ọ na-amaghị mgbe o ji ebido. Onye ọwụna agaghị awụ dibịa. Ndị dibịa na-apụta na social media aka ọnụ na-eme yahoo, na-eme nonsense, onweghị ibe mara ụnụ. Unu na-ewetara ndị dibịa afọ ọjọọ. Onwedị ihe jikọrọ dibịa na mmụọ ndị Igbo. Onye ọcha nwere ike gbajie ọkpa ebute ebe ọkwa mgbada ọgwụọ ya. Onye Yoruba nwere ike gbajie ọkpa ebute ebe ọkwa mgbada ọgwụọ ya. Eze mmụọ nwere ike gbajie ọkpa ovuje ebe ọkwa mgbada ọgwụọ ya. So, dibịa wụ a special gift from nature, and ọwụrụ na ọma gị. Ị gaghị na-achọ akpa mmadụ. Ihe ahụ ị na-aga na-eme ga na-etiri gị ego na-akpa gị 247, ị ga-adụ busy na-eme ife ahụ, enweghị nri efe ịfụtara social media. Gaa weta nke a mere m, gaa weta nke a mee. Ị na-aṅụkwa those nonsense unu na-eme. Unu ga-acha n'ụzọ, those fake dibias ga-acha n'ụzọ, unu na-ewetara ndị ezigbote dibia afọ ọjọọ. And onweghị gbasara dibia na mmụọ ndị Igbo. Dibia wụfe ahụike. Jee nene ewu na ọgwụ. Ma afa wa na-agba ndị dọkịta na-agba afa. Agwaghị ihe na-arịa gị. Unu nwa na-agba afa. Unu dọkịta, medical doctor na-enene labụ. Unu ọwụ general doctor. Ke dọkịta nke unu wụ awụ, ke dibia nke unu wụ awụ. Onye na-aha mmiri ọ dibia ka ọwụ. Ọ natara chi ka ọ na-eme ibe ahụ. Dibia wụ natara chi. Ọ natara chi wụ dibia. Can you call the name of fake ones? By their character you shall know them. Fake dibia na-apụta na social media. Fake dibias na-apụta na social media.
onye owo na-ekwu na social media sigo na dibia fake dibia ka ọ na-achụ akara aka fake ka all kinds of fake. Mana ịkọ ọgwụ ọ dị illegal n'ala Igbo. Ịkọ mmadụ ọgwụ ụdọ illegal. Inweta onye na-akọ ọgwụ ma ọ dibia na-agwọ ọgwụ ọjọọ akụgbuo dibia ahụ. Maka ọwụ na iji ahapụ dibia ọ natara chi ọgwụ ọjọọ o were na-akọgbu isi ndị obodo. Obodo ga na-atụ egwu maka dibia ahụ. So ya anyị nwewo ndị nka na ụzụ ji bịa. Dibia ka ọgwụ bịa kpee nga egbe iru egbe ya dibia ahụ. Ọ bụrụ na asị gị na ọgwụ ka ọ kọrọ na dibia ka ọ na anaghị emetụ dibia aka. Igwe nọ ndụ ka a na-ekwu maka ya na-ekwu okwu ndụ. Ọ bụrụ na ndị gọọmenti ga-regulariziri dibia ba na-akọ ọgwụ ọjọọ ọgwụ eji emegide mmadụ. Automatically ha recognize kwuru ka e were egbe gbawa isi ndị dibia ahụ. Because ọ ndụ ka ha na-azọ. Chineke sendịrị dibia ihe ka ha na-azọ ndụ. Mana dibia hapụrụ ịzọ ndụ ga-agbube ndụ. Ịgba ya egbe ọ ga-aba ọsịsọ. Ịgba ya egbe ọba. Igbuo ya mmụọ ọba. Ipe ọwụ na imere ya ọ ga-eme because o jizi ha ọfụ. One of them take your 800,000. Ọ ibugo ya na ibe niile awụ ibe eji emebi isi ibe na-emebi isi afọ Igbo. Ije kịta na ọ dị si fake dibia si etiche gị lọta ọfụ ụmụ Igbo na nga. Asị ga na-agwọrọ gị ọgwụ nna nna anyị ba na-agwụ ha. Ibe ndị nna nna anyị ba na-eme ha. Ife anyị anata ha n'aka nna anyị ma ọ n'aka chi anyị ka anyị na practice because of the ipe isi ike dị n'obodo. Agụrụ dị. Ndị dibia egbuchego anụ niile nọ n'ala Igbo. Ịma na ipe isi ike bịara dị. Ha uses the advantage of dibia tabazie anụ. Ọla afụ. Ivute mmadụ bọọlụ afụ na isu ọbịa. Ọ ga-ebu ụzọ gwọba gị ọrịa. Ọ gaghị ana gị ego. Ọ gwọba gị ụgwọ chichichichi agodoshọ na ọ gwọtago gị. Ọ nara gị oke ọba na mba ji. Gaa mee investigation. Ịgbọrọ mmadụ je ebe onye eji mbe na isu ọfịa. Onye eji mbe ibe ọ na-eme agwọta gị. Ma ọ akpị gbaa gị. Ọ bee ka a ga-ebuje gị. Arọshịa gị bụ onye eji mbe. Ọ gadịghị ana gị ego. Ọ gwọba gị. Ọ gwọcha gị mee ka esi ọ na ọ gwọtara gị. Dogo nwa confirm kwuo na ọ gwọtara gị. Ọ sị gị wetara ya oke ọba na mba ji. Ihe ahụ ife ha na another time. Mana na ihe ndị dibia na-eme today, ije ya na-agụ 800,000. Anakọcha gị ego ebere nye gị something. Ọ dịghị ka ọ ga-work. Mmụọ anyị na-emere ife, a na-awụ ijekwuru mmụọ esi ya, ọ bụrụ na ọ zọtara gị anaga a, ma ọ bụ na o mee ife a ọ dị otu a, na ị ga-eji ihe dị otu a bịa kene ya nabazie. O mee ife ahụ, i were ife ahụ ga kene ya. Mgbe o ji agba wuked ma mgbe o ji abịaba unu gbuo mmadụ. O mechaa ife ahụ ị yọrọ ya, ịgbakọtazie ya azụ gazie na-eme na onwe ha onye mere gị reten. Ị na-ene anya dị mmụọ abịa tigburu mmadụ bụ unu. Ọ gaghị egbu gị ọ ga-egbu mmadụ ka o were kụziere gị something. And ọwụ na ime ha ogbukwa onye ọzọ ọ ga-emegide ntịrị gị ga jụọ ese. Dibia wụ dọkịta fama maka mgbọrọgwụ. Ejighị ya ka eji asị ga-ejighị nwa dibia enene mgbọrọgwụ. Because fama mgbọrọgwụ. And ife Chineke ji send dibia here ka ha na-agwọ ọrịa. Ọnwụ ka ba na-eme ọgwụ ọjọọ. Onye ọwụ na-asị gị jee, onye ọwụ na-agwọrọ gị ọgwụ ọjọọ wụ onye oshi ka ọ. Achọba ndị oshi, ijide ndị dibia na-agwọ ọgwụ ọjọọ. Ịchọba ndị na-egbuo ndị mmadụ efuo. Chọba ndị dibia na-agwọ ọgwụ ọjọọ. O meghe ya ọgwụ ba anaghị arụ ọrụ. Ha nwere obi ọjọọ, nwee agwa ọjọọ, na-eme omume ọjọọ, na-ezo ya ezo onda omenala na ọdịnala Igbo. Lukati ụmụnne anyị jecha obodo oyibo nọta anwụdo ha gbuo ha. Ịmamụna most of ụmụnne anyị nwụgoro anwụ ndị dibia gburu ha. Ndị dibia na-agwọ ọgwụ ọjọọ, ọkwa ha ndị na-azọ ndụ. Sụkwa nghọtakwa ihe nna agwa gị.
ifu ndị dibịa na-eme ife ego na-awụ ego na-eme ihe a na-eme ife ego ha egbuo na elọta ọfụ ụmụnne mana gị ha edobega ana Igbo otu a isi n'anya dị ana Igbo ọkwa ha dibịa na-agwọ ọrịa na ime obodo mana onye a na-agwọ ọrịa enwere dibịa ọwụ na wee ezigbote dibịa obodo maya dibịa ọwụ na nọ na vileji ụnọ ma ife ọ na-eme ndị vileji ụnọ niile ma ya dibịa ndị vileji na-ama ife obodo ga-ekwu ha amakwa ha so iche ịma anybody iche ịma even ma mụnwa ọ vileji jee n'obodo mmadụ confirm ma ife onye a na-ekwu eziokwu ka ọ ije ebe nna m efu ebe ahụ udude nkadụ ije ebe nna m efu ebe ahụ udude nkadụ so nna agwa gị okwe mara na onye a aka nri na aka ebe ya wu udude nke yes onye aka o kwesịrị isi debe ụnọ na-agwọ ọgwụ ọjọọ na-eme ibe a ọ ya nwe mere mgbe anyị ga-esetiri ụnụ ya akwụkwọ mmụọ ibe o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye aha ebupụtara ụnọ ụfọnụnụ otu onye si kabe mmadụ dị kabe onye aha dịkwa otu aha dibịa na-agwọ otoro ike ya ọ dị n'onu dibịa gwọta ọgwụ ọjọọ ka asọrọ ga-asị ọ mmadụ ka ọ na-agwọrọ ọgwụ ọjọọ aha ịta ọnụ ibe ahụ ogbuo dibịa ọ mmụọ ka chika dibịa onye dị na onye ọwụ na onye ego abịa gbarịrị ọsị ga ọwụ dibịa ogbuwe anụ ego abịago gbechi iwu dibịa ibido gwọba ọrịa ibido na nwa gị ma ọ bido na nwanne gị bido na your family bido na your village gwọba people ọrịa ụwa niile ma maka ọlafụ na isu ọfịa ọlafụ enweghị ike ịnọkịta na social onweghị ike ịnọkịta mebere onwe ya advertisement ọ na-agwọ ma ndị mba onweghị ndị ọ naghị agwọ ọgwụọ na ndị Igbo niile vileji ọwụna nọ n'ala Igbo ọlafụ agwụọ naba yes vileji niile nọ n'ala Igbo ọlafụ agwụchago mmadụ from that place so apịado mma na-ele onwe ya nwa dibịa iwu na eze mmụọ iwu eze mmụọ ụnụ nwa dibịa na-eje asị na mmụọ mere ụnụ nke mmụọ ụnụ ọwa eze mmụọ ahụ ụnụ ọnawa eze mmụọ ọ na nwere ibe gbasara dibịa na mmụọ ọ na ọnọdụ ka ndị dọkịtọs ije n'ụlọ ụka kwechiri ụlọ ọgwụ kwana onye na-anọzi n'ụlọ ọgwụ so ndị dibịa ije kwechiri n'okwu mmụọ na-ata anụ dị ya gosiri na dis ọ ezumike ka unu na-ezukọ brek ka unu jere na n'okwu mmụọ ka ekwene talent unu ka ezi the call ka ezi the gift ka ezi ibe ahụ Chineke nyere unu ka ezi ibe ahụ mara unu asị dibịa ka ezi data akara aka unu ka ezi data ibe knowledge unu ka ezi dị dibịa knowledge ebe ka ọ dị ijefere ụzọ ndị gbuo ọlụlụ ụlọ dibịa na lụkọ ya na okwu mmụọ ịbịa na isu ofia mgbe a mụrụ traditional nwoke dị ọlafụ nọ n'ọzara isu ofia onye ji mbe nọ n'isi aka isu ofia onye mmiri nọ n'ụmụ ezi isu ofia papa poko nọ n'ọzara isu ofia so fa nwechara paatị ebe ha nọ papa osimiri nọ n'akụrụ isu ofia papa ifesi na chi nọ n'ọzara isu ofia ndị a na-egbu ya ọgwụ ndị a na-enye ọgwụ ndị ha bụ specialist n'ọgwụ ha and ha anaghị enyecha ọgwụ ije another place no enwere ụlọ ọgwụ bụ udo na-eme nwee dị onye memorial hospital ọ from mgbọrọgwụ ka esi rụbazie nke ahụ okoye obere na agụrụ wee gbam enwere these people anọghị n'okwu mmụọ their place ndị mmadụ na-achọta fa na-azụ ka abịa fa na-agwọ ndị ọrịa ejigo m ụkwụ si ọ dị wee from akụrụ jee agụrụ bụ okoye obere mgbe ndụ na ụmụazị ka ejere bụ ume anọ na nka ka m nki so ịfụcha na these people nwechara ife ha na-arụ ndị obodo mafa
So ka ihe ndị dibịa today na-eme n'okwu mmụọ emasị gị alụọrụ gị agwụ emeela gị nke a emeela gị nke ọgụnwa dibịa na-eme ya onye gbajikwe n'aka onye ji agwọ ya onye ndị anaghị anụchasikwe n'ihu ike ndị eze na-egbukwenụ mgbu ndị isi na-awọkwanụ ndị ahụ na-alụkwanụ ndị ime na-esikwere n'ike ndị agba na-adakwanụ n'ọba ndị agwọtakwana mmadụ wọta ọfụ Chineke ọrịa ndị ife niile ndị dibịa Igbo na-agwọzi ndị dibịa ọgbara ọhụụ anaghị amụkwa ha anya ya ụnọ ọnawa eze mmụọ ka ụnọ ọwụ aka ji ọfọ ka ọ dibịa ka ụnọ ka ezi dị knowledge of dibịa ka ọ igbu anụ now mgbe enwere dibịa ọla afụba ma ndị niile a mkpọrọ afa ma okorie obeleva mgbe enwere those people ma ume anọ na nkaba ma ogbonne ya na ụlọ ekwulọbịa ma ndị be nwadị mgbe enwere all these people ndị be nwadị egwu n'oko mgbe enwechara all these people udo niile nọ be anyị ka nwere ọfịa and anụ udo dị anụ pakadị ya anaghị onweghị nke a chọrọ achọ ụnọ na mgbe ahụ oke abatabeghị n'ala Igbo and obidobeghị taba akpa azụ ije kịta na agụrụ ụfọdụ a na-atazi anụ ha ba ọ na-egbu ha na-ejidebe a na-ezuru ya mana ibe ọzọkwara sị mee anụ ha ba na ashọtụkwa ashọtụ ọ naghị amọtịplai zie amọtịplai maka atachago nke udude nke na nke ọfịa udude nke niile pa atakpọcha na anụ niile n'ebe ahụ udo akụrụ onwezighị ọfịa pa atacha na anụ nọ n'ọfịa kpabiri ya na lee onye ahụ ka ọ dụ n'udo niile nọ na vileji mụ na ụnụ efi ha bagụrụ ifugo na onye aka ọ dụ ọkwa omenala aha fọrọ mụ na ụnụ ka a na-ekwu ibe ahụ ụnụ nakwa ya na back to root chọbakwanụ ọfịa unu ji enyekwa mmụọ bụ unu eje gotekwara ya anụ ya dobere ya bikọs iwe na-ewe ha ịma ha ya ba aga ịmara ya nakwa eme ị na-eje back to root ndị dibịa agụrụ na-agụ a na-achọ onye ba na-ana 1 million 200,000 500,000 gụnwa ji ewetara ha those things ị nọrọ n'ihu gị ha erie the thing anaghị m eme ife mmụọ ife na-emewe ife dibịa anaghị m eme ife dibịa ife na-emewe ife mmụọ ụnụ mara ọfịa udo niile weghachi na ya back obodo ọwụna kwesịrị inwe mbụba obodo ọwụna na-enweghị efi dị ndụ na-akpagharịfụ obodo ahụ nna ụmụ ụnụ ga na-anwụ na asidenti ibe ga na-eme ụmụ ụnụ ụfọdụ ụmụ ụnụ nwere ike fuo na ofu obodo bụ eje ha anọtazi obodo ọwụna nọ n'ala Igbo mụnwa bụ traditional nwoke dị nwa udude nke mmiri kingdom na-agwa ya ụnụ unu nwere ndị ọgaranya nọ n'obodo gote na ofu efi Igbo hapụnụ ya ka ọ na-akpagharị na vileji unu niile ofu maka na dị ọ na-esi eme ibe a na-ejikwa ụgwọ bara na-akwụ ụgwọ plantain unu eji ha asụ na ụnụ amaghị ibe a na-akọrọ ụnụ ọ dịsị ndị dibịa agụrụ na-agụ I don't see them because ha na-achụrụ aka ha mgbe ha kwuru na ha wụ dibịa ma mgbe ha chọrọ igosi na ha wụ dibịa ha ga na-agwọ ọrịa ekele ọrụ dibịa eke asị ga na-agba afa onye ọwana chọrọ ịgba afa mana ọ na-ekwanakwa ya uzu fon asị ga eji agbara gị afa mana a na-eyi uzu fon onwe ya ọ na-achọrọ ime ajụ ọgọgụrụ ha chọọ ịmara mmiri o ji ezobe agụ jụọ gọgụ ọwụ na gọgụ gwachazie ha ha eje haba mmiri jibe mmiri mana ọwụ na mmiri ji ezo ọsịgụ na onwe ha efe na gụ chọrọ onye ọzọ ma o were prize chụọ gị onye nwee ntị ya nọrọ olu ozi traditional nwoke dị a lion is not afraid of walking alone. A lion is never afraid of walking alone.
If you see any Efi in Ala Igbo now, na Fulani people get it. Because Ndi Igbo na back to root, back to root. Manabama even would that going back to root. You know, Mataya says I got to off your monele. Ebo no na tara of your boy estate, your nail. Ejekwe meso nugo. Ikunu kotenu. Wosala ni andonu ja wosala. Kamunga solve one guy could in the past. I'm an engineer with a neck. Ofian of more back or even can a wee way. And then Jacona back over more nail. As a Ibu Kumaribu Kubaz. And Ibu Kubaz edge they gave everybody economy, but she see a mamma muddy. If you see can see on your owner. Ndumwele go at your higos on a hana daziada. Even as you are now charity organization, ana to account number outside. Account number Bukobi Nduzaya apataga outside. Account number Matthias Ezek, Domina and order Uzoku apataga outside. Account number Mazi Dibia. Igbo Foundation apataga outside. Unyo wona away tego kubayo kukwecha account outside. Ana ekute million nene eje awe na ezu na omambara. Kana esi onene empty je kuru mmiri na ezu na omambara. Ewuru na onye owuna no na ana Igbo na n'enu ana jesu na akutecha mmiri bebe na eje awe na ezu na omambara. Na amoko ha ebe je ebe akwe akubeze estate batayase na I need new movies from talented and intelligent and clever and not smart people. Ndona amavuru na wo yisi I never see. Ebe ka anyị na-eje no, kedu ihe anyị na-ekrete, kedu impact anyị na-ekrete. Ewuru dibia, doshio na-eme mara mgbọrọgwụ na-abọ, were na-agwọ ọrịa, kwụrụ ebe ahụ. Ebe onye na ya nọsi ike, esiri na nkwa amanya n'ụkwa, dombi double cross and ihe a. Onwe ha ebe a natọrọ ute ebe ọwụ na wo fever. Ibe isi ike adịga everywhere. Everybody should cut her coat and his coat according to their size. Ndị pastor ga-apụta gwa anyị na onwe ha ekpere a ga-awụ ikpecha miracle eme. Ndị dibịa afụta gwa anyị na onwe ha ọgwụ iji awụ egwocha ego adị ka onye ọwụ na kuru gere down gee ntị ife traditional nwoke ediga ekwu. Ọlụ ka onye ọwụ na ga-alụ, you need to work hard. Onye na-ata ha afọ anaghị ama ife. Onye lụọ ya ori ya lụọ na anwụ erie na ndo. So unu ga-aga mụọ otu esi alụ na anwụ, mụọ otu esi eri na ndo. I believe in miracle. Na aka aja na-ebute ọnụ mmanụ. Dimkpata akụ ahụ ichere ya. So that mbie gie n'ihu. Ịmara na traditional nwoke dị. Yes. Aka aja na-ebute ọnụ mmanụ. Unu ekwere ka ndị dibịa ma ndị pastọ na-edeceive unu na o nwere ekpere iji awụ ikpecha ego apụta. Nwa obere ego ga-ahụ iji ewere tinye ebe ahụ, ọ ya nwere mere ha ji wụrụ ụmụ anyị ti ha nwụ. And because of a value nwa obere ego ga-ahụ, ọ ya nwere mere agụ ji na-agụgụ today. O nwere pastọ na-ele $1. Mana ọzọ gị na iji eti at least 30,000 naira na envelope. Mana ị ga-ewere mmụọ bịa ka o were nye gị fake dollar. Sometimes ọwụ na m ga-ewetu onwe m ka onye ala ka unu nwee ike inye m attention ka m nwee ike ikwu okwu kama nkwuchi okwu su were n'okwu onye ala kwuru. Because unu nwa na-eyi ezigbo akwa na-amụke ibe na-amụke. Onwe ha ọdị isi ndụ pastọs akata unu isi sachichicha unu. Asaigela unu ndị dibịa.
unu laikiri onye na-asa unu isi mana na ugbu a na ka aga na akụrụ mụ na unu aka n'ụzọ adu ya adụghị ready for the challenge. Gwa m na a na-enye gị connection na o nwere ihe a na-eme na-aga aga na connection ka a ga-connect gị nke aga m ekwe eberivo na o nwere ihe m ga-eme mana ọ na-enye m that thing mụ nwa apụọ anọghị m ebe a na-asa isi nye m ọrụ ka m na-alụ onye nwa mere m ji were ọrụ mgbe unu na-eje ebe a na-asa unu isi adọm believe na ịsa isi ebelivuru m eji aka aja aja ebelivuru m n'aka aja aja onye nwa mere m ji asụ mmadụ choose date, time and the venue. Enidịghị m ịsụ mmadụ ji emeere m maka onye a ji disappoint m nwa ji aka m eme ka o ji adụrụ m izi ịsụgo choose date, time and the venue. Ọwụ na ibelivuru na o nwere miracle no onweghị miracle ijeghị ekpeche ekpere na ego adọ na tebụl gị ọwa asị ijeghị agwụcha ọgwụ gbuo anụ ọgwụ ego adọ na ọwa asị ndị dibịa na manipulate in a lot of people. Manipulation mana ibe isi ikedo now onye ọwụna ga-efel ma mụnwa ma mmadụ. We are all going na anyị niile na-ada ada ma gị nwa na-akwatu m ma mụnwa na-akwatu. We are all going to land. Nke onye metere owere isi evụlọ ibe ndụ nna nna anyị bagoro n'ọfọ and uche gị ga-eme basụ na ibe ukwu mere na ibe ukwu bazụ so ibe ọsọrọ ndụ dibịa na-eme today ị naghị agwọ ọrịa onweghị ibe mara gị nwanne iwuhụ dibịa ibe iwu ndụ yahoo o ji enwerịrị sọnte mara gị ome nke ame nwoke dị ome nke afụrụ n'anya ị na-agwọ ọrịa na-afụ gị anya ka ọla afụ ị na-agwọ ọrịa na-afụ gị anya ka okorie obere na agụrụ ị na-agwọ ọrịa na-afụ gị anya ka onye ji mbe na isi ọfịa ị na-agwọ ọrịa na-afụ gị anya ka onye mmiri na isi ọfịa fide na isi okoribe na isi ọfịa ndị mbụ na ndị egede gwọrọ ọrịa ka nna akpọrọ gị afa ibe a ogbonna ya na-ekwuru ọbịa ume anọ na nka papa osimiri na-akọrọ isi ọfịa okeke ezeọgụ ka nna agba ọsịrị gị afa ndụ ama ndị mmere ibe ama because ọwụ na ịkpasuo m iwe mee m their spirit invoke na mmụọ wụfụrụ bakaịkaị to God fa achụba pe ihe unu egwu all this ụmụ agbakara dị ngwo dibias m ga-eji mmụọ control unu ọ mmụọ ka and ihe anyị na-emewe ọfọ ọgụ ọwụ na-eji ọfọ anụ mmụọ na mmadụ na anụ ya ọ bụrụ na ị na-agwọ ọgwụ ọjọọ na ala Igbo ị gaghị survive mark my word. Ọ bụrụ na ị na-emegide nwoke na-emegide nwaanyị na ala Igbo ị ma na ị gaghị survive because ọrịa ka a gwara unu gwọba agwara unu na-azọ ndụ na ahara ndụ kpa akụ onye iro erie unu ahapụgo ndụ na-akpa akụ unu chọrọ ka ndị iro rie ala Igbo na ahara ndụ kpa akụ onye iro erie ọrụ afọ enweghị ike ịnaga ego ọ zọta ndụ gị ọsị gị wetara ya oke ọba na mbaji ọkwa mgbe iji weta onye aka ọdụ onye ndị niile hapụrụ anyị omenala na ahụ na-ejide gị ọkụkọ udude nka ma efi udude nka ma atụrụ udude nka ma mkpiye ụmụ anụ niile na-akpagharịcha n'ọfịa udo ọ na-ejide gị fa ncha gbukpọ mmecha aga m akọrọ gị maka mkpụrụ mmadụ na one ma one na-afụ n'udo today maka na ibe anaghị eme na nkịtị udo so na ndị niile riri ifebe na ojibe ndị niile riri ibe mmụọ ji ha ọ baka ị na-abụ n'akụkụ mmụọ ahụ they can never go far because they spend go more time na-ezuru ihe mmụọ onwezighị ebe ọzọ ha ma onwekwa ibe ọzọ iwetara na mmụọ today ha ga-ezurukwa ya ka a gosi gị na ọha nwewo ndụ na-ezu ihe mmụọ so onye ọnwa na-efuru na-eri ihe mmụọ today ọha nwewo ndụ rikpọrọ ihe mmụọ in the past so mmụọ ji ha they go nowhere. So onye ọ na-afụ na mmụọ na-eme ife mmụọ nwere ndị jere rie ife mmụọ jide ha so if you want to see them follow me I will show you the people. Mgbe kpọrọ bụ onye ohi ịfụ na onye ohi ka ha je na-pretend ife ọ na-ekpọrọ bụ ihe ifefu iji echekwa na ọha nwa aka ji ọfọ ife anyị nwere ike chere ha wee eze mmụọ ma ọ na ha wụ dibịa na o nwere ife a na-eme di ya mana mmụta esi ewere property mmụọ jerie
More jihadia. They go nowhere. So when it's time to catch them, I got wudo hadia. Oh, have more golam. Ofia udo na village ono gini mena ofia ya. Onye tala ano ya. Kedo tu ano ya si end. Oya ode mwe history ko na mwe history ono. Ndi izogo onye tachala ano ni onye takbolo udo. Onye takbolo ano ni ine no na ofia udo izogo. Kanju gere ndi izogo ajojo. Nda agwata udo ni ine no na agwata onye takbolo ano ya. Hana ama orumba. Ndi orumba south and north. Ofia udo niile onye kpakọrọ ya anụ udo niile onye gburu ya onye tara eziokwu sọsọ igwe amụrụ onye na-ego ọmụ ka a na-akpọ traditional nwoke dị obi ego ofu obe agụ nkwụ agụ so gị bụ onye nwere Chineke nna na-eru ọnụmanya o Chukwu mekwenda kụwa merie mo onye nwere m Chukwu ọma Chukwu ma ekwenda kụwa merie mo onye nwere m Chukwu ọma Chukwu nwa ekwenda kụwa merie mo anyị nọ n'agha n'ụwa Chineke Chukwu ekwenda kụwa merie mo eziokwu sọsọ eziokwu ka nji enweghị military force power mana eguzorogo m itipịa ndị dibịa fake dibịa so ọkwa ha ezigbo ndị dibịa maka dibịa ma ibe ọ na-eme ịkwụ ya ọkwa gwara gị dibịa ma ife ọ na-eme ịbata village ndị village ga-asị ga-eti ikwere di ya na anya ya na ọya na-azọba ndụ ihe ibe dibia ibe eji mara dibia wo ahụike yes same ole tradi nothing change lo you miss this one bia owo unu misiri mu unu jezire akwụ m ụgwọ na because kemgbe m fụrụ ọbara mgbani enu dị too much na ala Igbo owo na m ga-continue na-agwụ n'ọrịa unu je na-eje na unu je ajụ m akaụntụ m unu na-etiri m ego unu mana anaghị m esi ofu ite kịta ana m esizi ite tara ya kịta so ka ọ ite 4 ka ọ ite na-abụ unu mana enwe ego responsibility ọwụhụ nkọbiricha ihe a erie ma ihe nkọrọ ọwụ na nga na continue na-agwụ unu high BP unu ga na-enye m otu ụzọ n'ụzọ iri I'm going to take care of my family. If not, only beggar me too much. So, and my family too. Oh, nanga continue na egbu no ogwu obara na igbu a na egbu ono. Imana na ono gana eti aka na baka ono anaghị abara ibu unu nwetere free onye ọwara na-asị m de miss me uno na-ewish dị nka ntọ na Facebook every year ma atọ mbidocha page ma eluzuo mbidocha page ma eluzuo na ma ọtụtụ pages kwesịrị na-agbatara m ego ọ because of unu so because of unu ka njiri vuru mkpọrọkọ ọnụ maka unu nwa ka satisfy ya unu ma ka ntili unu happiness na table ka nji were kolo okwu na isi ọbịa ka nji were kolo okwu na ekwuru ọbịa ka nji were kote okwu na ụka na Igbo niile ndị ilo nwere kịta dị karịrị ndị enyi m nwere mmewekwuoli mmemme sefe bụ na omeghe onye wu enyi m o ji m akpara amụ unu ojekwere ebe ebere ka unu mụta nwa dị ka be eji na-akparị ya mụ because amụ ka unu ji akpara onye unu ji m akpara iferi na-awa ajụjụ m ga-etichara ọrụ na table with time with the styles like the fella Kuti and the moves emere m mmemme omeghe onye bịara mee ibe niile many people bịa rie nri ericha nri ya nasa how will I survive ana m enye unu obi happiness na Facebook na-emere unu everything mana omeghe nke unu mere m nwa ụtara this
Okwakanni kwake bake ba kwakanni. Please continue, we like you. Also like kanjeri. Ya mere nji doka ya kamera flavor ji kamevu. Ma fino, hacha kacha mevu because of alu of area. Mungwe man eba kugide. Enwe time nji erin. Enwe time nji emeva. Ada menu na everything. So this time around they need maintenance. If not, hapụrụ m ndị dibịa ka avụrụ ụnọ before you know it ndị dibịa ka iwe kwuo ụnọ okwu sef so ụnụ na ụnụ ji ụgwọ n'ụwa ụnụ nke mbụ obere oge a ga-ebido vụrụbe ụnụ n'ike ụnụ akwụwa ụgwọ ahụ na ụgwọ ụnụ ji na-ebute mgbe ọgba aghara n'ala Igbo because ụgwọ ụnụ ji ndị dibịa ga-agwa ya ụnụ very soon. Ụnụ amaghị ọnụnụ anyị nọrọ ụnụ na social media ihe anyị stọpụrụ. O nwere oge o ruru mmụọ ndị dibịa pụtara na-azụ na-eje agbaga akwụkwọ na mmụọ agbaga gị akwụkwọ asị gị na iji anọta ndị dibịa iji agbaga gị akwụkwọ tretin be gị na ị n'obodo ebe emechaa gị nọta. We stop it. Onweghị onye kwutekwara ya again. Ndị dibịa kọsụọ na-elọta ọfụọ ndị ọdịsi feki dibịa abịa na-etinye ụnụ ụjọ n'ime. Nwa dibịa ọwụna ga-abịa gwa gị enete n'ụzọ mee ka m mara ka nkụwa dibịa ahụ isi. Ndị dibịa na-anọ n'ọwụ na dibịa ma ibe ọ na-eme ọ na-anọ be ya ndị mmadụ ya chọrọ ya na-eje. Ọrụ afọ akụziri ihe anyị otu a ume anọ na nke akọrọ ha anyị otu a most of people akọrọ ha anyị otu a ndị obodo dị peaceful. Onye nwee problem ndị mmadụ amaghị atụ jee saịdị ya jee ebe onye a na Nweke jee ebe onye a na Gụrụ jee ebe onye a na Nka jee ebe onye a na ihe a. So obodo ọwụna nwere ndị na-agwọ ọrịa na ahụike ọ ndị nna nna anyị tichara ya. Mana ndị dibịa today onye ego abịa gbariela ọsị gị na akpọrọ ya oku o were mma na-egbu anụ. Ife awụ ndị isi adịghị m bunch of ndị isi adịghị mma wụ ife ahụ. Ife mmụọ ka anyị na-eme onweghị gbasa okwu mmụọ dị iche okwu agwụ dibịa dị iche. Onweghị ife gbasara dibịa na mmụọ. Mụnwa na-ekwu na-ekwusi ya ike. Onweghị ihe gbasara dibịa na mmụọ. Dibịa na-eme physical thing. O ji enene ego anya mara ife nọgbara gị n'ife a ọ dibịa na-eme ya. Dibịa je nwere ike ka ọ mara o testi ya anya gị eye test o were aka doli gị otu a ọsịgụ ngwa na-eso aka ya gị na-eso ya ọ na-ajụ gị ife na-afụ ịbụrụ onye dibịa si arụ ọrụ. O mechaa detin ọba na agwụ ya agwakwa ya okwu before you know it onye gị ọgwa gị na anya gị aha ọgwago everything. N'obodo ahụ Germany a na-akwali ndị dibịa ugwu ma dọkịta oyibo ma dibịa Igbo nke ọwụ na makwa ibe ọ na-eme healing practice. Ndị healing practice ndị na-practice iji mgbọrọgwụ na mba akwụkwọ haba practical ọ ya ka a na-akpọ highly practical here. Ha nọ ndị na-eje kpata mgbọrọgwụ na mba akwụkwọ sie were na-agwọ ọrịa ha nọ n'obodo a recognize ha very well. Obodo na-respect ha because ha ma ife mara ha. Enwere skuul ya ebe a na-eje agụ school of mgbọrọgwụ. Ịgụcha dete na ife eje na-akụziri ụlọ mgbọrọgwụ ọwụ na eje na-akụziri ya ụlọ plant ọwụ na aga na-akụziri na-agwa ụlọ ihe ọ na-arụ. Ịgacha dete mpụta inwe ọfịs itikọ yo adreesị ihe mara gị na ihe ị na-eme tinye na social media ndị mmadụ ya na-agụta dete nwere na-achọrọ gị na-abịa na ya praxis na-abịa na ala Igbo onye ọwụ na-evuru mma na-eje egbu anụ every part of ala Igbo a na-esi a na-akwafu ọbara ọgba igburu na-ekputugharị ụnụ atọ ọnụ na ala Igbo ibe ala Igbo na-awụhụ ụnụ atọ ọnụ gobe anyị ife abe anyị na-abụlọ unu eporutuo na awala ndị ba anyị na-awụsa ọbara ụmụ anụmanụ of all kind ba ndị a na-egbu awụsa ọbara ebe a ma ndị anaghị egbu unu emechago fa ncha niile tata.
a na-achọ ka agbazie unu onu unu a na-eme na ụnụ mafa nche ọ bụrụ na iwu hili nke ọwụ na mmara gị na-eme ya ọ bụghị ịbịa sị gị je nọchie okwu mmụọ so na iwu dibịa tọnda agbagbuo gị n'okwu mmụọ ahụ egbuo gị na ọwụ na mmụọ ahụ nọ dị ya unu a confuse na omenala na ọdịnala Igbo and onye ọwụna wu onye Igbo ị ga-awa advocate of ihe a na-ekwu ị ga-ama the village ị ga-ama ndị lụrụ dibịa na village unu mgbe dịrị gboo mana na amafe ama and ha na-amụta ụmụ and ụmụ ha take over after them ndị gwọrọ ọgwụ ọjọọ ife ọjọọ fa mere ha survive ha ọwụghị ekwu omenala Igbo those people were anụ ọfịa ka ha wụ ndị gwọrọ ọgwụ ọjọọ in the past they did not survive in this 21st century ada ụmụfa agaghị adị proud na-eme ife ha na-eme kama ha na-eje eme ife ọjọọ nwanne ọ bụrụ na ọgwụ ọjọọ ka papa gị gwọrọ pụta ka eregaliziela gị ya ijekwere ha eme itite ọdịten ụnụ ejizi n'ikpe aha na-asị na omenala na ọdịnala Igbo my great grandfather kpụrụ ụzụ nka na ụzụ ka eji mara anyị nwere mmụọ ndị dibịa na-abịa be anyị goro afịa ha mechaa ha na nrịaba ahụ eje mbe dibịa na-agwọ ife na-arịa m mana mmụọ dị awụ m dị ụzụ dị nka na ụzụ anaghị m anọchi n'okwu mmụọ ngaba na mmụọ onye dibịa nwere ike jee na mmụọ ndị na-akpụ ụzụ je eje na mmụọ ndị na-alụ ụlọ na-akpụ ụlọ banaba akpụ ife ọkpụkpụ ma ihe eji aja kree soil and all this na-akpụbụ ihe ọkpụkpụ ọ ha na-akpụkwa ụlọ mana kịta a na-arụzi ụlọ with block so ọ natara chi na ala Igbo enwere ihe ụwa natara chi ọ mara onye ọwụna many are talented but only those who nurture their talent come to the limelight so ị ga-ama ihe mara gị discover your talent discover ihe mara gị ọ ya nwawo ihe ị na-ediri ọwụghị ame asị gị dibịa onye na-arụ ụlọ kwa dibịa ka ọwụ onye na-akọ ihe kwa dibịa ka ọwụ onye na-egbu nkwụ dibịa ka ọwụ ekele ọrụ eke ife mara mmadụ ife mma mmadụ kedu nke mara ọnụ oge eji were ọla mawa ụnụ ọkwa na-ama ya ụnụ ekwuo na iwu dibịa ọgbachanye gị enu sọsọ ihe ga-eme gị ị ga-eji apụta na dịsi ihe na-abịa n'ahụ ma enwere ihe mara gị and gị na-eme ihe ahụ mara gị ndị mmadụ ya confirm ya because if not ụmụnne anyị na-egbuchasị dị ya anyị ma ndị na-eme ya ana Igbo na-anaghị ụzọ agaghị ndị dibịa a na-eme nke a na-eme nke a na-ekere ọwụghị ọrụ dibịa wee ibe ahụ ọrụ dibịa wee nwe ụmụnne anyị agbajiri ọkpa ọ ndị dibịa na-agwọ ya onwe ụmụnne anyị gbara egbe ọ ndị dibịa ga-aga wepụta dị ihe a mee ka eshọ na agwọrọ onye ahụ ọ na onwe otu ife si wee sụwa mmadụ afọ avụrụ gị jee ebe dibịa ga-agwọrịrị gị ọ gwọtaghị gị ahụhụ dibịa ahụ ka onugbu ihe ahụ ihe a na-ediri n'ala Igbo ọ dịsị ndị yahoo dibias ihe ga-end ụnụ ala ndigo adị obere oge ụnụ ga-end mụnwa na-agwa ya ụnụ ife ga-end ụnụ ala ndigo onye ana Igbo ga-azụ onwe ya ana Igbo ga-ekpochasị ụnụ oge mkpocha na nzacha isi ya ọ bụrụ na enweghị ihe mara ga-edeceive na people because ị gaghị edeceive nwa nke ị mụrụ mana ị ga-ala ka ị deceive ụmụ onye ọzọ ka ị were satisfy ya nwa gị ahụ nwa bụ nwa bụ eze ahara ndụ kpaa ka onye ire rie dibịa ọwụna na-eme ibe ego ji akọwara anyị ibe o mere were kpata ego ahụ ọ sịgo na ọgwụ ka ọ gwọrọ ọgwụ ọ dị ọgwụ ka ego ahụ gbaa dị ya life ma wee gwa anyị ụmụnne anyị fugasịrị efu ụmụnne anyị atọrọ gasịrị atọrọ ọtụtụ arụ emego n'ala Igbo sakaba a ga-achọ ụnụ a ga-ebe ụnụ pieces onye mere ya n'Aba
when the spirit na-agada na mgbe ọ ga-eseti ọ ga-amaji ọ ga-ekpochasị ọdịsị ndụ DBS na ndụ fake pastors. Ịchọ iji nwa mmadụ gwuo egwu ịmụta nke gị were nwa gị ahụ gwuriwe egwuregwu. Ndụ dibia ọ na-edeceive na ụmụ mmadụ ya na ndụ fake pastors. Ọ gwụkwara ka ọ ha n'ọnụ. Ala Igbo na-agbagaraghara. I wonder where he is, Lord. So dibia awụghị eze mmụọ. Ibenso ka ngwa gị. Dibia awụghị eze mmụọ. Onwe gbasara dibia na mmụọ. Adị mmụọ ka dibia. Dibia ọ na-asị gị na o ji eke mmụọ nke a, ke mmụọ nke a, ke mmụọ nke a, ke mmụọ nke a. Gwa dibia na ala na-agba ya. Dibia owu na gwara gị na o ji eke mmụọ. Gwa dibia na o kopugo. Traditional nwokedi, m ga-echeji everything. All this analyzation, m ga-echeji the analyzation. And ị naghị enye mmụọ nni, ọ mmụọ na-enye gị nni. Maka mmụọ ahụ wee iwe ogbuo gị. So mmụọ na-egbu mmadụ ma ife ọ na-eri. Ị gaghị enye mmụọ nni. Ọ mmụọ bụ ike, ọ mmụọ na-eme. A na-eselebrate dị mmụọ eselebrate, na-emere ya ife kwesịrị ị na-emere ya. Enwere mmemme a na-eme na mmụọ. Ị naghị enye mmụọ nri maka isicha dị nri ọgụ ji erikwe. So ibe ahụ unu ji eri ọ dịzị fọmatị unu ji ezu ohi. Onye tichiri unu ya ka nna achara eji onye izu wepụtara sị na a na-enye mmụọ nri n'ala Igbo bido na-agbasa ya azụ ozi onwe ike sakreti everywhere ka nna agwa okwu na ohu mmụọ anaghị enye mmụọ nri. Ọ mmụọ na-enye gị nri. Yes. Mmụọ na-enye gị nri. Mmụọ bụ ike. Mmụọ ka dibia. Gwa dibia na onweghị mmụọ ga-eke m. Ọwụ na owu dobeghị iwu mmụọ. Mmụọ ahụ egbuo dibia. Anyị kwadokwala ọgụ akwado. Adị mmụọ gwara anyị na a ga-anụ dị ọgụ. Adị enye ha anyị nni egbe ma ọ wee nni ọgwụ ma ọ wee netem. Sọsọ ọnụ ka e nyere anyị. Adị we shall only say the word ọ bịara mmezu. Ndị dibia ụzọ na-ama na ha akpụ ogene ya na-eke na-egbu anya n'ọdụ. Olugo mgbe unu ji eje were developụ ihe mara unu were na-agwọ ọrịa n'ala Igbo. Obi bụ ndị eze. Hey. Obi bụ ndị eze. Mmụọ na-eke. Unu macha nke ahụ ndị dibia were bịa ka ọ họrịa unu gba nkịtị ya na-ahọrị unu. Emmanuel Tochukwu eziokwu sọsọ. Unu mana mmụọ na-eke. Ngwa biko onye ọwụna na-edezi ife mmụọ na-eme ka anyị sign ọrụ ndị dibia signature na our page. Mmụọ na-eke. Mmụọ ka dibia. Mmụọ ka. So ka ezigbo ndị dibia na-agba ka asịrị ya na ọ chọrọ ka mmụọ pịagbu isi ebe. Mmụọ ka. Mmụọ bụ ike. So ele ibe ndị dibia ji ọ dịsị fọmatị ndị yahoo dibia si na-eji egbe na-ezu ohi na-amavuru ụmụnne anyị na-akụbata 30 million. Ebe onye dibia ọ na-eme ibe onye pakiri na-abụ ofu onye anọ na-atụghachi na amavuru go ofu onye atụba ego itinye akaụntụ ahọrị ya ndị mmadụ enye ahọrịchara ahọrịkwa ndị ọzọ. Ibe na-emewe ife mmụọ anaghị eme ife dibia. Anaghị m eme ife dibia. Ọwụ na ahọrịa gị jee ebe dibia na-agwọ ife na-arịa gị. Mana onye yere chidi na mmụọ na-ejebe dibia achọ onye. Kedu ihe ndị dibia na-achọ n'okwu mmụọ be anyị? Anyị ọgwara afa na ya ama mbịa ụwa. Anyị ọgwara afa na ya ama mbịa ka anyị ọgwara afa. Anyị ọgwara afa sa ya ama bịa anyị ọgwara afa. Ndị dibia anyị ọgwara afa sa ya ama bịazi anyị ọgwara ọnụ na anyị anaghị abịazi ụwa. Ka anyị jee anyị na mmụọ bịaghachi unu kwechirizi ebe a sị na unu nwe. Ndị dibia ana m akọmandụ unu ka unu si n'okwu mmụọ pụọ ka unu galụwa okwu agwụ unu. Ụzọ na-ama ha akpụ ogene ya na-egbu anya n'ọdụ. Ndị doctors separatiri onwe ha from unu ụka.
and otu aka anyị chọrọ ka unu zukwa otu a separate onwe unu from ụlọ mmụọ unu mara ife a ndị medical doctor na ndị nọọsụ na-eme mụrụbanụ ya from them mụrụnụ ya from them unu edeceive unu emebirisiziri na ya n'Igbo ndị dibia ife niile a na-alụ na dibia Igbo dukwu na dibia oyiwe so ife unu je emewu jeenu mụta ibe ahụ ndị dọkịta na-eme unu bịa unu na igwe a na ebe eji alụrụ unu ahụ isi ike igwe je enye unu ndị obodo je enye unu ana alụọlọ ya unu dị ya gwụba na ọrịa dị ya anyị ji adụ happy na ndị dibia be anyị na-agwọ ọrịa niile anyị na-arịa anyị enye unu ana ọsịsọ unu arụọ unu ebe ahụ na-agwọ dị ọrịa ya afọ n'anya ọhụrụ bụ onye na-eji egbu arụ na-emix dibianism with spiritualism with Igbo omenala Igbo no omenala Igbo is not about the dibia dị iche I like the dibia maka I recognize the dibia ọwụrụ kịta na etutoto m na ọ dibia ji aje gwọ m ejeghị m agwọ onwe m ọlaezi m ọgwọ nwụrụ ya onwe m mana ọ bụrụ na dete nkarị ya gbaba mbe dibia na-agwọ nke ahụ nwere dibia na-awa ihe ọwụwa onye ọwụwa na nwere obi iwere mma ma ọwụ ibe tii mmadụ na ahụ bewanwu so enwere dibia na-alụ that one many are talented mana onye ọwụwa na jizi mma na-egbu anụ hadith be could you imagine mụ traditional nwoke de join kwuo ọnụ gbuwe anụ egbukpọ m anụ niile nọ na nka egbukpọ m anụ ọkwa ntakata anụ oge ọwụ na ana m ahụ eze na-ahụchasị eze anụ ntara ata nkwụ okwu anụ ntara yesterday eshie ọlaeze m o jere tatụ tachasị ya deten atakwụkwa m anụ ọzọ a na-eme dibia chidi ọzọ ugwu drop your account number make we show you love Chineke so eje m esoro iwe amazụgo m ebe account number ndụ to God who made me and you mee ka nchụ account number nwunye m ti enweghị m akaụntụ eziokwu ha gburu mgbuo awụla akaụntụ nwunye nke ntị I will try my best mbịa the next video m nwere ike ịbịa mee tinye akaụntụ nọmba nwunye m so thank you very much eziokwu sọsọ gịnị ka ị dere ọbara tụrụ dibia nna ahụhụ m ọbara tụrụ dibia ekwutọsịrị kọnka bịa ugo nwaanyị ofeshia ife ọnụ na-agba ahụ kwerekwekwerekwekwerekwekwerekwekwerekwekwerekwekwerekwere ọma ada Igbo ụmụka mewere ụnọ ugo nwaanyị ọnụ na-agba gị kwerekwekwerekwe to God who made me and you adụ ha onye nwara anwa dụwa gị ọnụ ka ị na that is mana ị nọghị nso n'ụlọ Peter Nnamani ọbụm Valentine ụmụaka mebere ụnụ anyị bịara ka anyị separate ndị dibia na ndị eze nwaanyị from okwu mmụọ because alụba na-eme dị ebe achọghị ebe ba nọ ba na-anọzikwu n'okwu mmụọ kọọ ọnụ nọrọ n'okwu mmụọ mee ibe adụghị mma so anyị ga-eseparate ibe ka a mara na ụzụ na-amaghị agba ogere na-egbu anya n'ọdụ pa mara ibe niile ndị medical doctors na-eme n'ụlọ ọgwụ pa ga-amụta ya and pa mebe ya n'ụlọ agwụ fa emeziri ya n'okwu mmụọ fa emeziri ya n'okwu mmụọ pa mebe ya na gịnị n'ụlọ agwụ fa ọ ife onye na-eme ka ekwe ji agba ya ịkwụrụ gị kwụsie ike ọwụ ha abịa dibịa wụ omenala na ọdịnala Igbo dibịa wụ prọfeshọnal dibịa na ka dọkịta dibịa wụ ife mara mmadụ omenala Igbo spirituality and ife niile a ndị Igbo na-eme observe ọ ya nwewe omenala na ọdịnala Igbo so
ibe ndị dibịa na-eme na afọ nwaanyị asị ya na ọwụ eze nwaanyị ya bịa mere ya nke a mere ya nke a dibịa gbuola gị anụ ọsọ gị na ewu eze nwaanyị ọwụ asị ibe dibịa ji agwọ gị ọrịa apart from that dibịa wụ 419 dibịa ji agwa gị na ewu eze nwaanyị ọ nọrọ ka dọkịta ịgwa nwaanyị na ọ ji awụ sista ma ọ na ọ ga-awụ altar girls ma ọ na ọ ga-asa bụ Virgin Mary. Sometimes people amachasịghị ebe ike. Most of ụmụ nwaanyị na-akpagharị n'ala Igbo today asị eze nwaanyị ọ ndị dibịa lala gwa ya na ọ wụ eze nwaanyị gụ na dibịa ahụ ọwụ na iji ha okpiri jekwu dibịa gị ahụ ndị dibịa na-ala ụnụ agwa ụnụ na ụnụ wee eze nwaanyị ọ wụrụkwu eze mmụọ lara ụnụ gwa gị na ihe na mmụọ mana gị nke a dị iche nke a wụ dibịa lala gị sị gị na ewu eze nwaanyị ikwele dọkịta lakwuo gị ọgwa gị na ewu spiritual person gị ikwele ruo one mgbe ka unu ga-eteta n'ụra ruo one mgbe ka unu ji eteta n'ụra ịbịa kịta na ọ dịsị ụmụ akpakara dị ngwom na-akpọ onwebe eze nwaanyị ndị dibịa lara ndị dibịa na-ala dibịa abịaghị nsọ dibịa dụwagara onwe ya iche dibịa la agụgụ na dibịa ha tụrụdụga di ya anyị nwa na-eme ife mmụọ ọ mmụọ ka dibịa mana chi m anyị na-eme ife mmụọ anaghị m eme ife dibịa ọla esi m isi ọwara m ma ụwa ahụ o mere ihe a ọ mgbe a ka m ji ejebe dibịa na-agwọ ife na-arịa m meka ụmụ dibịa nwanne narị ejebe ha na-ejebe dọkịta amịrị ha ọbara testichaa ha dọkịta na-agba ha ọgwụ dibịa dọkịta oyibo na-agwọ o mechazi ọ na-egbu ego mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-aṅụ onye na-ahọrọ ibe ya omeghe onye wu dibịa karịa ndị a na-agwọ ọrịa anyị ma ama nwanne onweghị ndị ezigbote dibịa onweghị ibe o ji pantị ga-eme mana feki dibịa ga-ala gị because ha adakọ adamada baa bababa and ife isi ike dukwu ugo nwaanyị ịma ego na ị na-ego anụ na-abịa ada ịma ụnụ nwa ụmụ nwaanyị anaghị eri nne wite atọ ịta anụ so ndị dibịa ahụ ị na-abụ na-enwezukwa enyi nwaanyị ndị dịka gị ha na-enwezukwa ndị dịka gị mmadụ 20 so that egbuo anụ ahụ ị na-abụ ya ka ọ na-eje ekesara ndị enyi ya nwaanyị anụ ahụ ka o ji alaba anụ ahụ a na-enye ndị nwaanyị ahụ ka o ji ala ụmụ nwaanyị ahụ jee n'ọnwa ori udo ga jee gote anụ ka ị mara na aka na-ele anụ 500 naira ma ọ jee go anụ 5000 naira ka ị mara oneba ji anwụcha ego mgbe ndị dibịa kọneshọn a jere gbuo anụ ovuru ofu mpala atụrụ ma ọ mpala mgbe vutere gị ọ dawa ọtụ ka ije ha enye ya ka ọ laa ka inye ya ọtụ ahụ ọlacha echi ele ya ọfụma echi o vutekwara gị anụ ọ ibe ji ala akụgbuko ụmụ nwaanyị ma nwunye mmadụ ma nwunye mmadụ ma enyi nwaanyị mmadụ ma ihe ha na-ala gwuo because a na-eje weta anụ nye nyebe di gị nwere ike ogo enwebeghị gị ofu mpara they will share the meat yes enwere ike onye anọ onye anyị nọgo nwaanyị ka m were gị na-agba atụ maka ibe a na-eme wa example ka nna-enye enwere ike ndị gị chi ije goigo anụ 2000 naira and ịtacha ya oje ha agbacha gị ọnụ ofu dibịa evuru ofu ukwu atọrọ ma ọwa ofu ukwu mkpi egburu n'urude nke ma ọ egburu n'ude akwụkwọ vutere gị dọwara gị ya be gị sị gị nwaanyị mara ibe ị ga-eji anụ a mee gị mee mgbede ka m bịakwa ọ dashigo gị dị ya nụ
Obviously mgbede na wije ọwụrụ nke ahụ iji akọwachiri egwere inwere ife na abụọ o nwere akwa ahụ iyi gaa ije onweghị iwe onweghị iwe na dibịa butere gị ukwu anụ ị marago mgbe unu ji akọwachi ọwụrụ nke adọ na ana gị were esetụrụ dibịa ma nke dị n'elu maka ọ na-egbu ụwa ịghọtago akwa ahụ iyi so nọọ ibe atọ nụrụ ana Igbo nke ikpeazụ a ụmụ nwaanyị ejighị ekwu ihe bariri nwaanyị na-eri anụ dibịa a na-esi azụ na-ebutere edi anụ o nwere ike ofe iruo na ọ na-eje akọ ibe esi n'azụ ụlọ dosara ya dị anụ ebe ahụ ọ kọchazie ibe ovuru dị anụ ibe dibịa dovirie ọ baa n'ụlọ ọ anụwa ibe ahụ so ndụ dibịa emebikwe ekwensu ji anụ ekwensu ji anụ lata Eve ọ na-aka ndị dibịa na-eje egbu anụ adaala ma nwunye ụnụ amado Josef na-ala onye ọwụna ụnụ amaghị ibe isi ike dọ and ibe ahụ si n'ike ndị dibịa na-enweta ya na okwu mmụọ eje n'udude nke eje n'ude akwụkwọ ịchọba anyị mma ibe a na-agwa gị ibe a igbere anụ gbuo n'ude akwụkwọ ide n'anya ndị dibịa ndị Godian religion na-abịa kpakọrọcha kekọrọ detem ndị dibịa abịa asụba ka esi na-eyeta asụgụ na oke ya eke werezie anya ụkọlidosu ndị ahụ kele anụ a ka efu ebe ha vu anụ ahụ eje onye nke agbụọ na nke mama Chinenye onye nke agbụọ na nke mama Chinedu onye nke agbụọ na nke ugo nwaanyị onye nke agbụọ na nke onye ọwụna chai na ana Igbo ọ dịka m oji awụ n'izu achọrọ m ọ dịka m oji mụ na jee pak oje na-enyezi news mgbe m a na-enye connected even ga-aba aba news nke m ga-awụ connected world ma ọ inside Igbo or inside Nigeria ka nwee ike na-evugharị ife na-eme across Nigeria or inside Igbo or across Igbo or between in short my program m ga abazi my program afa ụzọ sọsọ okwu na ụka mgbede m ga-enwe different kind of program m ga na-eme na jee pak nyecha news enwere ike kwuo m okwu na-ese akụkọ n'oge onye cha news everyday na nke m ka m mee ya analyze ma ọ summarize ndị dibịa na-alazi ụmụ nwaanyị ba and onwe ha na nwaanyị ọwụ na-apụrụ na nwa ya ka na-etofuta eje na-enye nwaanyị ahụ nri na-enye ya anụ mebi aka esichaghị di ya ike di nwere ike wụrụ kapịnta ọ di nwere ike wụrụ onye na-alụ mesin onye na-eme ihe so aka esichaghị di nwoke ahụ ike ndị dibịa bịaba eje na-ahasa nwaanyị ahụ ụvụrụ na-enye ya anụ na-alakwa nwa ya before you know it ya cover against the man. Most of ụmụ nwoke na ana Igbo na-enwe problem with their wives because of ihe dibịa gara gwa nwunye ha and they believe go ndị dibịa no ndị dibịa na-eme because dibịa ha asị na ha wụ ọkara mmadụ ọkara mmụọ ọ na dibịa na-akụ asịrị na-ara nwunye mmadụ wụ ọkara mmadụ ọkara mmụọ dibịa ọwụ na-adala nwunye mmadụ nwanne onweghị ibe ewuzi dibịa ọwụ na dinọrọ enyi nwaanyị mmadụ nwanne ịlụkwara alụ ịlụgokwe dibịa ọwụ na-respect nwuhu anna ọkwarịghị mmụọ ugwu ọkwarịghị ọfọ ugwu ọ ga contrary to iwu ọfọ ahụ ma ọ iwu anyanwụ nna anyị wụzi ọnụ efu ifere ga-eme gị nwa dibịa ị ga-atakata anụ ị gaghị efuzi onye na-ewetara gị anụ and at the end of it onye jere iwetara onye iji edu ya ohi ka onye zute ebi mmadụ ya ga-ejide and osologo bịa disgrace ya onye ahụ yes J-Pipe can give you a segment in his platform that through that. Yeah. I want to na ị na-eme eze nwaanyị respect ya na bai respect ya ndị mbụ na ndị egere ndị nsọ biri ebe ahụ ị na-aga hori na-edobe iwu ha
ọwụ na ị na-eme ihe mmụọ ọkwa ndị mbụ na ndị egede ancient people ka ị nọ n'oche ha iwu ha ka iji agụ na iwu ha na-ebi ndụ with the we guide be guided bit ihe a ego disgrace na onwe gị because of ego many dibias disgrace go onwe ha because of ego many people ndị kwesịrị iwu ụmụ mmiri ndị dibia alaga ụnọ gwa ụnọ na ụnọ wo eze nwanyị and ụnụ fụzie anyị nwawu ndị ụmụ mmụọ ọdụ ụnụ ka o nwere ife ụnụ ga-emenwu anyị ụnụ megide omenwuzi ha ụnụ asị na ọ nọ n'ọkọt nwa hafụrụ ngwere hafụ aja ọ ngwere hafụ ukwu ọjị aka akpara ya ọ ngwere hafụ ogo aja aka akpara ya ụmụ nwa udude nke ịma ha my history ga gụọ the history ọfụma yes ekeri udude nke chebe na be nwoke dị na ibe si ebe ahụ apụta so ngwere hafụ ukwu ọjị aka akpara ya enweghị ka ọtụ ọwụ na nnọ nweghị ndị dibịa ụnụ alụzi ụnụ emezi n'ibo mmụọ ka ụnụ udude nke ka ụnụ nwa dibịa ọwụ na jere gwọcha ọgwụ ka ọ megide traditional okede udude nke gbuo ya ya ka o ji eji ndị ọwụ ụnụ anaghị eme ibo ụnụ anaghị ọwụrụ aka ụnụ dị ọcha ife ọwụ na ụnụ na-eme ga na-agara ụnụ ndị dibịa ụnụ ka m na-agwa aka ụnụ dị ọcha ibe ọwụ na ụnụ ga na-eme ibe ọwụ na ụnụ leri hand ga-wọk ọwụ na ụnụ na-ekwu eziokwu ụnụ gwọta ọgwụ ụnụ ahụ ga-arụ ọrụ ma dute eziokwu adịghị onye nwe mere ụnụ gwụọ ọgwụ na ka ụnụ mee traditional okede bụ ụnụ predict chena traditional okede emekwana ha ibe mmụọ kwuru ụnụ a na-azụ ọnụ n'ọkọtụ ọnụ nke a bifo ọlụvụ ha agwụ kịta ya ji aka ya lụzie agwụ bifo ọnụ obodo oyibo eme omenala ọ chọọ ime omenala ọ nọta n'ụlọ mee omenala mana kịta ụnụ anaghị ekwuzi ya ndị dibịa ana Igbo ga-egbuchasị ụnụ niile na-atụ asị na ana Igbo na-emebi ana Igbo na-ahasa ana Igbo because of ego ana m akọrọ ụnụ aka na tebụl ana Igbo ga-egbuchasị ụnụ niile mmụọ niile nọ na ana Igbo ga-asụwala ụnụ on the due time mgbe anyị matara ife ha chọrọ ka anyị mata because most of people nọ n'akụkụ mmụọ ị nwere ike fụ ha echekwa na ha na-eme ihe mmụọ no mmụọ paralyze go the people they can never go anywhere again mmụọ jife ọwụghị onye ọna nọ n'akụkụ mmụọ wụ dibịa ọwụghị onye ọna nọ n'akụkụ mmụọ wụ eze mmụọ ma ọ aka ji ọfọ mmụọ ahụ mana o nwere ndị jere rie ife mmụọ ahụ jidefe e nwere ndị nna fa riri ife mmụọ kpachikọrọ ụmụfa ha na-emeji enyonyo na-enyogogharị igbuo isi enyi na mmụọ ha erie because onweghị nke nweghị igbotakwara anụ na mmụọ ha ata dia wetin the day ha ga-anwụ some of them are going to register under Golden religion because bosa ga-anwụ under Golden religion ga-akwa ha and because of that ka ji na Golden religion nazi eri ihe na mmụọ na-eche na sustain their injury till the day ha ga na mmụọ the Golden religion na-abịakwa afa dibias respect ya na omenala Igbo respect ya na mmụọ nọ n'ala Igbo onweghị dibịa ka nze onweghị dibịa ka igwe onweghị dibịa ka obi onweghị dibịa ka eze onweghị dibịa ka nwa ụzụ onweghị dibịa ka ndị nka na ụzụ so ụnụ amanizi n'enu ụnụ eme ekizine noise ụnụ eme ekizine noise and ụnụ amanizi n'enu onweghị dibịa ka igwe onweghị dibịa ka obi onweghị dibịa ka eze onweghị dibịa ka nka na ụzụ mmụọ nọ mgbọrọgwụ mmụọ nọ mgbọrọgwụ mara ụnụ
unu mara ihe mara unu mara call unu zana call unu ọwụsọ unu nọ n'ala Igbo unu etebezini unu ezuzugharizire n'okwu mmụọ mmụọ ahụ unu na-eje ezuzu maka ndụ nze na ọzọ dowere mmụọ ahụ maka ndị ichie dowere dị mmụọ makwa mmụọ ahụ mmụọ ndị nka na ụzụ unu alụ ndụ dibịa na-ezuzugharị unu na-eje n'okwu mmụọ adị anọchidi ya jenu chọọ ife lụọ na mụnwa traditional nwoke dị na-alụ ife onye ọwụna nwere ife ọ na-alụ nkọọ unu ka ọ gụgbuchara unu nwawa ala majiri ndị kwesịrị na-abịa n'okwu mmụọ ahụ na-enyefe ihe wụ ndị ala majiri so ọwụ na unu nwawu ndị dibịa na-abịa n'okwu mmụọ na unu chọrọ ịwụ ala majiri m ga-ata gị unu ala majiri ndị unu ga-awụ ala majiri anya na-ewetaziri unu ma ibe unu a na-eri dibịa na-anọ n'okwu mmụọ wụ dibịa na-enweghị ibe ọma mmụọ wụ ebe a na-eje ahụ nọ the spirit of our ancestors and ọ na-adị quiet ọ naghị adị noisy foto ebe a dị na quiet gee ntị ka ịma ife otu okwu mmụọ na-adị o nwere noise ị na-anụghị ya ọ mmụọ na-ekwu sọsọ ihe mmụọ na-ekwu ka ị na-anụghị ya na ebe dibịa a na-eme eke noise ebe dibịa mmadụ nwere ike gbajie ọkpa ịdọ ya kpam o tie mkpu n'ike mmadụ nwere ike nwụọ ebe dibịa ebe akwa okwu mmụọ na-adụ quiet maka mmụọ na-ana ebe ahụ mana okwu be dibịa a na-eme eke noise dị a na-ediscuss something there a na-akpa maka mgbe ọ na-eji esi gwọ mmadụ ọrịa ife a ga-eme ka that is ka solve the problem mana okwu mmụọ anaghị akpa all those things awụ na iwu dibịa consider ihe a because anọ m na-achụrụ eke hit ọgbaba na ụlọ asị awụ ha achụba ụnụ ka ụnụ na-echụwa ọwụ ha achụba ụnụ ọ na-agbaba n'okwu mmụọ maka ndị ụnụ mere ibe ọjọọ ga-abịa achọ ụnụ a ga-abịa fụta ụnụ nwa ka mgbe a ga-abịa fụta ụnụ ka afọ inweta ụnụ na mmụọ and ọwụ na o nwere onye dibịa mebiri ihe gị ịchọkwa imebe ife gaa be dibịa ejekwere na mmụọ mmụọ dịkwara onwe ya iche dibịa dị iche so maka mere ụnụ ọ mmụọ ka dibịa mmụọ dị iche dibịa dị iche be mmụọ dị iche be dibịa dị iche mmụọ ụgara onwe ya mmụọ dibịa so na ọwụ ọkara mmụọ ọkara mmadụ ife dị iche dịkwa iche ijera mmụọ ijewaga na mmụọ iche ije be dibịa ijewaga be dibịa ka afọ ịwa achụba dibịa ọgbaje na mmụọ